Oga Chelsea bụ ndị owu. Chelsea amara agba bọọlụ. Oga ịchọ ndị na-agba bọọlụ. Oga ịchọ ndị agba bọọlụ bịa Spain. Ọ ndị Spain nwe bọọlụ. Chelsea negodi yiri Chelsea na-akpagharị. Ka edi Chelsea mewu. Ọ na Chelsea elibe nlite anụ na-abụ. Ọ na-eche ifu game ancha ịgba mma agba Chelsea lose and Chelsea lose. Ya Chelsea na-agbasi bọọlụ ike. Gbasie gịnị? Ọ ga-asọ ndị ọsọ ka nnukwa mma agba ya Chelsea lose ihe mma eti ihe 7-5 ka mgba Chelsea straight lose. Na abịa ka m ejego ndị mamịrị ebe. Mamịrị gbada na-agbada na ọfịa dị ebe a na gbada ịmana ihe ahụ na mmadụ just gbada n'ọfịa. Ngwa bịa duje nke nye mamịrị. Mbịa mee gị Iduje nke nye mamịrị ebe. Mwa duje gị ka ije nyụọ mamịrị. Onye ntu ka iji ashat kwara ya be civilized ihe a bụ ihe keke bụ nuje gị ka ije nyụọ mamịrị nwoke duje nwoke ka o je nyụọ mamịrị. I don't understand. So ndị je gị ije nyụọ mamịrị kịta ị na-anyụ mamịrị ka ihe mma na-eme nne ebe amụ gị ka ọmụ ya ejide amụ gị n'aka maka mgbe ọ ga-ebido onwere onye ga-ayọta m onwere ofu onye n'ime unu ga-ayọta m unu maka nsi eme na ahụ anwa ayọ m nkweta onwe ya akụ ife ejebe ozugbo na anyị na ebe a menụ na ebe a anyị kpọ ịba ka ihe ga-eme ka onye gbara ala ọrụ Francis ịmaazị Francis nke gabina streeti ebe a kwanụ mpịa mgban Francis bụ akpa amụrụ Francis bịakwute m mgbe a na-akwado burial mụ binye 200,000 emesịa burial ka ọ gbagharịa anyekwa m nsị na wahala na ọnwụ bụ ihe na-abịakwute mmadụ niile na sọpọtụ a nsị ya biko na ihe abụkwa ego njem biznes emechaa ya echighakwa m ịghọtago wee luo kịta afụbe m Francis afụbe m ego m chelu akwụkwọ ọsọ akwa last 3 months onye bụ ego ego a afụbe m anything Francis na-enwe na n'ukwu aka ebe a na-anwụ mmanya everything ọgwụ aka ọsụ ya mpa ọ bụrụ mmụọ ka mmadụ ji ụgwọ mgbagharị ụgwọ ebe like ya jiri Francis njidie iwere na iwerite ego anyị adapụta mmeye ife onye isi ndị ala ozugbo mmeye ife ụmụ obosi ọgwụ afọ ya na-agba nke gị na-atụ ama oyi na mmadụ ji 200,000 ọ bụrụ n'obodo a mmụma ọga gwaba ego na ihe enye m ka nje gbata alụ gị ụgwọ a ma aba onye obodo gee ntị ị sị na ị ga-agbata nwụrụ m ụgwọ a ọ ya agbatara gị ego na mere ihe na-akọ Francis nka Francis apịaka na ahụ ọga na ihe menụ out of that 200,000 rụọ m 50 ka nje weta ego a onye obodo mmeghe gị 10 mba 10 pem ihe a bụ ego biznes nso gwa ya na 10 ọ gị nne eji nji ọ bụrụ ntị bọtụ mpịa bọtụ ọ ga na-azụ nne ihe abọtụrụ amara ama nawa ahụ 50 ị natakwara anị ya ego ịnata ya da 200 pa onye obodo welu 50 nye ngwa mbe ya commit m ihe mobilize m now something to ginger me ọ bụ half of the money nye m kama m gbatazie mba menye nke bụ half of the money ihe commit something menye lu gị half now enye gị 10 ngwa commit yo n'iji taa menye gị 10 Francis apeka na ahụ mụ gara akwa ị na-afụ ya aga weta ego ozugbo 1 2 3 4 5 6 7 8 9 10 yeah ọ gụnwa eyewitness ọga gwa ya ozu ezu eridoro m ego ya ka ebe ya nọ na mgbede a by 6 achọrọ ịbịa with the money manụ na nke mmejima na kemgbe ejima Francis chọ ka nkụji oyi ofu gbakọ ọkpa na abụ before weta the money ihe nwa n'ihe mee ya ịma na ọnụgo nwaanyị ya na-azụkwa family just ego Just your money. wetelu m ego m aga say no more wetelu m ego m say no more chefuo ọnọ ya anụ scores nsogbu adịrọ ọnọ ya Francis na-apụala Francis na-apụala onye ntu tụọ m gap onye ntu ị na-akpọ ntu hey nwanne chefuo mamara na-esi nri mamara ị na-esi nri onye obodo oyibo ịsọ some have food they cannot eat some can eat but have no food onye obodo ị na-akwakwa ọ dịkwa izu life na brain mpa mama na cook mama ị na-esi nri onye obodo mama ị na-esi nri onye obodo agbala nze my man ị ga-akọwa na ị na-akwụkwọ ọrụ niile na-akpọ gị ịkpọ m na m akpọ gị wee lụ ọ bụrụ ife m bịara onye obodo kezi ego nwazi ego kezi ego ka m kezi ego ọrụ gị maka nya 10,000 ka ije gbatara m ụgwọ 200,000 oh Francis ehe na ọ ga-eje m Francis
yọọ Francis enu yọọ ya arị chekie daga itiri eti ị mara anọcha m gonye mmanya from ego ahụ enye m Francis ejiri 1 naira a sị m na-emecha ka m kpọgị nwa gị mana erofu m erofu onye obodo enwere credit onye obodo nyezi m my 10,000 10,000 n'ọkwa nyenụ enye m gị ego ka ije gbatalụ m ụgwọ ị gbatapụ ọzịdị ụgwọ nyekwazi anụ m ego nya gị na ahụ nsogbu adịrọ onye ọrịkịta mmadụ na-abụchi gị ụgwọ ihe dị n'afọ m na ndị ji gị ụgwọ bikọs ego ahụ ọ dịghịzi Francis ji gị 200 mụnwa ji gị 10,000 bụ 210,000 ihe nye m nke a from now to next year na-awata every month na-akwụ ya nwa obere ọ bụrụ 100 naira na-akwụ bụrụ every month nye gị 100 mgbe o ji wee zuo ụgwọ ka m ji na m egburu mmadụ onye obodo onye obodo nwa mara na-esi ajọ onye obodo ama m ihe m ji akpọ ọlụ gị afa o ama m ihe m ji akpọ ọlụ gị afa achọghị m ka obere 10,000 na-asịlụ mụ na gị okwu o achọghị m ka obere 10,000 na-abụtelu mụ na gị okwu o a ga-asọ m dị ọsọ ji nwayọ ọ bụrụkwa ka m ji gị asọ m ji ụgwọ Naijiria o jiri ụgwọ fụ Naijiria ji ụgwọ ego ka m ji gị 10,000 nye m gap every month nye gị 100 naira every month nye gị 100 naira tiri kwuzuo ị na-aha anyị m ọga na m ọga ose gbakpuo m na wisu yu nwa gị na m nwee lọya respect ka onwe gị ị na-abalụ m mba n'elu ego m abi ị na-aba mba n'elu ego m no worry ama m ebe m enweta gị akwado asụ ị ga-esu ya ọfụma ịfụ 10,000 a o butere ọlụgo okwu ka anyị kụchalụ no worry ihe na-aba ọ bụrụ iji mba je bara Francis eke na-ada 200,000 gị ị bịa ba na-abara m mba maka 10,000 ị na-apụ ahụ ewu mma ị na-esi nri ị na-esi